na-azụ joke bụ onye ọ sara gị n'ụzọ ọzọ gaba ịsara ụzọ ọzọ gaba ga ọsị gị n'ụzọ ole kedu ụzọ ọ gbazara ga-ebuche na idebakwa na nke ọ sịrị na ọ bụrụ na ị wetaga anụmanụ eme n'ụzọ ọzọ ụzọ ọzọ daga ana m wonde ụzọ ọzọ bụ nnuze na mmachi ụka ụzọ ọzọ ọ sịrị na iwetaga anụmanụ eme bụ ụzọ ọzọ daga ụzọ ọzọ bụ bịa sizie m ụzọ ọzọ dị mba ọchọma na-ajụ m ese ụzọ osizie my family ọgwụ ya bụ ụzọ ọzọ nwere ike ime ma ọ bụrụ na ịkpatara ka itinye ya famili ọ bụla nri iwe mmemme ego ọgbado ka ị na-emeziere tin ha ọ bụla nri ego ọgbado anyị na-ebili na aka na mama nke anya n'imemme etinye ha maka anụmanụ onwebe onye ọfọsụ ije kwuru ka obi ide ego n'ụlọ biznes na-achọ onye ọbụla ebeghị ka ịgota anụmanụ onye oke ịnatara ụgwọ ụlọ na-ebu na ahịa na-ana ụgwọ ụlọ je wee gote anụmanụ ajụ bikos na iwere aghụghọ lapụrụ mama agwa na ichenji na for 1 week o jere megha tebụl m perfect ya mama gị ọ bụ n'onwe ahụ ego bụ n'onwe mama nke Morocco nọ ụmụnne ya nọ gịnị ga regret ahụ ị na-regret asị m ga regret usoro okwu ike na ịgba enwere m chọrọ ịjụ ihe m chọrọ ịjụ gịnị mgbe ị na-eme dịka gịnị mgbe ị na-eme o nwere afọ ị na-azụ so nwere eke ọrụ ị na ihe m na bido material ị na-azụ bido material na Nsụka oke naanị ebidola n'igeze mgbe ebu n'obu niile azụ bido material so mere ibidola n'ige na Nsụka nwa ọkwa ibidola gị so iwee jezie ka ivute ike dike ije wee vute wee vuruzie ego o nwere some things mmadụ ga-ekwesịghị ịconceive n'obu na ịchọrọ ka ivute ike na ịhụrụ na onye ha na-eme ihe ego keta imeride ihe ego o nwere people novel mma mere ha ọtụtụ na ha na-emaga mma bọtụl ejeleghị je kwashọ ịmara ebe iwushi ọbara Aliamaeze Aliamaeze na-agọzi mmadụ Aliamaeze na-agọzi mmadụ ma ekwube ka gị ụtọ chere na nwere m chọrọ ime ka ọ ghọta abịzi weda m na-ekwu okwu bụ o nwere okwu dị aga m na-agwacha ndị mmadụ obise
Why you to read that your man? Or good again, what are you using? What a good aga. Camaran use a busy port to use. Camaran. Because I be in a cushion. Okay, sorry, sir. Oh, yeah, my brother complain about me. But that open men out of experience. Experience like imagine only having a man in a group, no matter go through. Okay. Can then be one thing. Based on experience. Yes, sir. Listen, I'm jago to make go. You give them they don't do it to buy on my behalf. Goodness and good. Yes, I'm not you. Then my brother complained. For complaining. Also, number threat of him. I'm not yet coming. Why would I let come? Gonna be yet coming. Must make it done. Okay. Thank you, sir. Let's come here. As in, I come here for my baby. Master. And that's all. Mba. I shall not buy another buy another food. Okay. Okay, we are amazing as well. Or there's all the guy. I shall make a video machine qualify. Or come by a bit. Okay. Or there's all the guy. Okay. Or the Paliam. As man of that's all the guy. Who knows I still need. It's not there. Like him can only quiz you can marry the that means then I saw that so much. You like her? Yes, sir. You like her? You know, you also one that means I saw that we are all true for you like her. Mba, I like him. So, Makani go there, it means leave the make no. Money quiz you, I'm man of mistake. Moba Jija, Moba Madu Quiet. Come on, what are you doing? So, I'm going to one negative Kajagan. sir. I'm going to one negative Kajagan. Sugar, I am. Mba. Madam said, I will need go quiet. You can make in my life. Not about you, question was. Don't go in one way, I had the tweet intelligence. What you need the tweet intelligence. On Wabia, on the corner of Amado.